good evening, good morning, and good afternoon, depending on your time zone and location. I'm Chibike. I'm na Shrine, live and direct. So we are a group of fellows. Our duty and the function is to tell the lies that has been told for so long. We have passion for this and want to commence it officially. I can book one new mortgage for Chibike on your mom, I'm on your mom. You can name Asemka. Gerard, I see you. I salute you. Thank you. Asemka Inkenun at this wonderful and beautiful evening. Mba December Kayana Bani. When I say come Makamelo on your Buna no Funofu. Ndị ga-eme travel this Xmas period, that's no no ga no do. Natanudo. Okwa ga-akpụ na okpukpo n'aka ekpe ọbụla ụkwụ ọma ọkpụ n'aka nne ọbụla ụkwụ ọma. There is this misconception I want to correct this evening. How about so many questions that have been going around online concerning how we make prayers. So many questions have been going around. Some large. Or the mma achi ekpele ndị Igbo chi ekpele. Makati, I see you. Thank you. Welcome. Some people na do not say ọ na-adị mma nwa afọ Igbo jide ọjị n'aka chọọ ikpe ekpele ma ọ bụ nzu ma ọ bụ ose ọjị. Ọ na-asị ọ chọkọ end the prayer ọ sị anyị ekpe n'afa Jesus. Is it proper for Makati? I see you. Welcome. Is it proper for us to make our prayer and end it with in Jesus' name? To end our prayers with in Jesus' name. That is I go to church. I see I say Jesus. So the question has been going viral on Facebook, and I want to put in my own observation and suggestion, and I believe that is the way it is. But so when I give only Igbo na-eme omenala, when you tell Lord you where end there your prayer with I n'afa Jesus, you have defied that ego. That is the truth. Because Jesus in a benafia malefa body. Get ndị ichi aye ekpekulo akụzikwulo line ekpekpele ka ekpe n'afa Jesus. Jesus taught his disciples how to pray. You cannot be more Catholic than Pope. So each omenala chi ekpele onwe ekpele kwagala onwe ekpele by your own way and the way you wish. Obule chi ekpele na-ekpele n'afa Jesus. They use logic. Let us know the things we do and how we correct some certain things in Igbo cosmology. So Anama say, as time goes on, we'll be going deeper and deeper in these teachings. So all preamble, and this is my first time of making such videos. For some persons, if I name na mandem man, I na say so we are trying to bring our people back to the truth and what it should be and how it should be. So in subsequent time, I will be coming live with our spiritual director, so we are just unfolding things and compiling things so that speed. We have been calm for a long period of time, and these people are taking us for granted. So we want to come out and show them that our ancestors have never been bad people. There have never been a time they did most of the things they were accused of. Yes, there have never been a time. Because same man, your history. Person will say many lies about you. So we are going to correct all those things. And this step we are taking is a gradual one. So I got one now about speed. I can alone. For those people that joined my live video, I say thank you. This is my first time of doing this. I wish to be doing it in subsequent time, and with your help, and when I come online, you try to share it. With time, more inspirations and questions. There will be stage or segment for questions and answered.
as time goes on. Ekene munu wena asa. Akabana ko Tomo melu. Adekwa ama maka ndị na-ama ho. Ya anyị na-ekwu bụ ka o wedịla onye ọbụla na mma. As long ichepụta kamera ebe nọ. Bịa ka a na-afụ na kom. Ihe anyị na-ekwu debe bụ na ndị Igbo ka anyị mara ebe isi batrị anyị dị. Ịghọta. Ọ bụrụ ọnọkọta mmadụ si na ọ bụ onye Igbo ikpecha ekpere si anyị ekpere n'afọ a Jizọs ọ nwanne mpa gị. Ya anyị na-ekwu bụ ikpe n'afa nke ịma. Ndị ọcha wọlịla ya wọlịsị anyị nye anyị Jizọs. O meanizi na anyị nwa bụ ewu. Anyị enwezi chi nke anyị. Baịbụl anyị na-agụ si Deuteronomy 32 na Chineke enyego each obodo chi nke ha na-efe. Oluzi na nke anyị bụla ewu. Ị na-asị na ndị be anyị nwere history mana history anyị ka ha bukọrọcha analie wele ya na-eme odogwu everybody na-eti benz. Don't worry. Stream a ifo chi ebie ka people bata n'oso ofo ya na-enene. People bata na this stream ka nta alụ nu mmanwụ ma this ihe niile ifu na-ewu designer wear bụ akwa ndị Africa. I was telling somebody Louis Vuitton, Gucci, Prada, ihe niile a bụ African wears. Mma egosi check gị with life history. So mana na-ekwukịta ofu onye ka anyị na-agwa any day this stream lube 100-200%. Ifuzi iru onye a na-agwa gị ifa. So nwenu ndidi na anyị na-abịa TBK ji okwu n'ọnụ A1 power. So our spiritual director with time his face will be unveiled na mala na agụno onye mmeze dibe akalese ndị kalese na ebuka pastor na agụ ka na maka Bible you know Bible rich also you get. So if I do a kalese about that we will teach you, we will allow you to use your Bible to interpret your Bible. I had the love, we are plenty. I believe you get. All ancestral incarnated, we have been possessed by our ancestors. I will say that I was alone with your man. I was never more in the ways that he's been taught by his ancestors. And I say Holy Ghost fire. And I say Holy Ghost fire. Some of us know in the situation I know today because I have banned because they are our ancestral spirit. The spirit that is supposed to be for us now fight a lie. Now no lie of no I know now cast now bind there on daily basis, which is not supposed to be so. So I am telling you today, I'm compelling you today to go and make peace with your ancestors. All those ancestral spirits that your pastors has been telling you to pray against, they are not your problem, and they cannot be your problem. It has never been done anywhere. On your pastor when I say your ancestral spirit, tell the person asking me and I say, your ancestors is not your problem. They are never going to be our problem. Yeah? And remember, go and make your ancestral spirit that now one day time shall come, go and give about an ancestor. You are going to be an ancestor, and your children unborn, they will pray against you. Because one of these days, I actually get couple ancestors. So how are you going to feel in other place? And then I know Benet Bello and Jamaica. Let me know say Jamaica. I know Benet St. Peter, St. Paul, St. Inca. Nika League na boy because St. Peter, Yobalaya, St. Mary, Yobalaya, Joseph for the answer. All these people you are mentioning and calling, they are people's ancestors. If you don't know, let me tell you. They are all people's ancestors. In Jacob occasion, ever your mother came, your mother seen me. Okay, we go to the just go to go for before when you beg. So before Saint Anthony or Saint Paul or Saint Peter, Ebola yogi buji oluchukwu oke abịama. Okay, buji sigodulu nke ụmụ ya. He will first of all answer his children before we zabagi. So you have to first of all pray for your ancestor. Belo ndị nna nna gị fe ekpele. Megodulu for fe nwe ebe fa bi. Lụọ for obi. That is where it starts from. Enwe ebe fa bi, enwe fa na-eze mmiri in the okay fe elugodu for aka na ebe fa nọ in the land of the dead, in the land of the dead. Often I ekwuchite elugo ọnụ gị, often I ebula ayo gị bujelu chukwu oke abịama. So how are they going to help you when you have been busy praying and fighting against them? Onye bito obido ancestral spirit, fight, cast and bind. Who taught you how to pray in that mode? Even your Jesus Christ, who claim his followers, he never taught you how to pray like that. One of what's going to be taught to give your ancestral spirit. Yeah? So I know na Christians, new trend. Let us know the things we are doing and what we are beckoning upon ourselves. Because no if only put a cage
time shall come mụ na gị na-abụ n'ebe a ga-abụ ancestors. How are you going to feel mgbe nwa gị kwesịrị gị na-ekwuchitere ọnya gaa na ebe ọ nọ n'elu ụwa na-ekpe na-abind na-aka asị gị? Are you going to be happy? A sị na ife ịmala ife agha bụ eme ka ọ dị gị njọ eme dị onye ọzọ. So if you not be happy that na your father, your children ndị mụpụtara n'ụwa ga na-aka asị na-abind your spirit in the land of the dead, how then will you feel if they do such to you? Boss lady, I see you, I respect you, I respect you. So let us know what we are doing and let us know what we are praying against. Remember my topic, I say it is improper for any onye Igbo, be it Igwe, onye Ichie, iwe ite ọjị si na ọ na-ekpe ekpele, ikpesi ekpele si aya ekpe aya agụ ọjị, you say aya ekpe n'afa Jesus Christ bụ onye nwe unu. You have defied that ọjị ego. You have defied that ọjị ego. Ọjị aya ego elu odi ọgari kwata talk more of ije n'igwe. Are you hearing me? Chomi, I see you. Dalo, welcome. So in subsequent time, we will be doing this video and we'll be unraveling so many truths that has been hidden. You get on why I get in the video because we have been calm for so long, and with time we will be telling you people the lies that you have been told. If any some of us is cognitive dissonance. So what you want them? Can if I get about I quote, and I'm compelling you today. Go abon and no kunobi, go abon and go. Say it and nothing will happen. Hello, am I talking to somebody? Okay. Nothing will happen. You know the truth, but you are afraid of saying the truth because I've told you people I'm actually you get abandoned and that is where I will go. Because no Igbo can go. Are you listening to me? Now, I know I embrace, they imbibe those things our ancestors fought and rebelled against when they were taken by the Westerners as a slave. That I know I embrace Makubia. On your motor, about school, I had a question about this. Now, when I change your Sophia, Juliet, Praise. Some of us are the question why Afabo now. I never say why I adjectava. So what you want? I never say why Afabo now. Think of what on us are faithful. On us precious. On us mo can they force for us? After can go. After now. It's your phone now. What is now? Now is the name of person. I don't know. So there are times, there are things we have to change as in the Bible. Because Nandi Igbo, even maybe Aibo Mado Ochie. Mbada Adam no kata bute ifi na maranya mebe. That's why Nijecho no ke mechegi the difference. Ihe nebe aka na emekwa gini. Aka nebe n'ifi gini ada achu mmili na-eli eli n'enu no na atụrụ nke na-esi na na-eli. Ana akwachi rufu na-eli eli. Oburo na ka di mmili si abia. So until we understand that now, if I name be more as Igbos, Oja Golago, be more, Nzua Tolato, Nzumo, if any nine mellow, if more, if he name a big fella, only Bonade happy, send the mother happy Christmas. Money Monday happy, send the mother Biana village, Unnemakwa nowhere, Unneligi, Moduneme, what do you see? Hey, blood of Jesus. Hallowsi, Holy Ghost fire. You might hear Bible go gwalaji, maka hallowsi. Go see na Bible get ala agbagi. Bible si no yo na enwere hallowsi egba oto. Wana fe about it. Eh? Bi go na Exodus 25 verse 18. Chineke si gi wolo gold ke ekpo dile hallowsi na abo. Nwenku. Oye no face eba ka face eba. Una na agwo Bible unu. Ko na abu yo bu na ebutelu unu na ebulu. O wa ya sin na no Old Testament ko dey. I get to fusi Old Testament. Ocho na je na New Testament. Ocho I je na New Testament. Hey. Ebe ife ji na agwa ai ka imale ife ai na-eme. O maka gini? Maka isi battery ai. Ndị Igbo bụ mmadụ ochie. We are not ordinary people. We came before others. Our ability to understand that we have been there during civilization. Ayi so we make before others. Ayi ji. Make Israel in ano ana sig in Israel. That region ana Israel ba anyi nwe.
we developed anyị so na ndị na-achị achị mgbe Egypt na-ewu. We developed Europe. They know. That's why they are hiding it from us. So ka anyị malụ kene ihe na-ewe m iwe bụ topic ya mmadụ kpete ekpele ọgọ ọjị n'afọ Jizọs. Hey. He end the ọjị go with in Jesus name. Hey. Most of ndị nna anyị it is very common in Igbo land. It is very, very common. Kedu ekuzi like that mode of prayer? Kedu ekuzi like that mode of prayer? All of them eche eme omenala emewago omenala ịchọ ka emebe Igbo Christianity. Then you know that there are things you use to pray in Christian way and there are things you use to pray in traditional way. Ọ bụla iwe ite ọjị ka anyị gụọ na ọjị na anyị bụ ndị Igbo ịgosi ọjị emechiela anyị ọjị with in Jesus name. Onye Igbo ọzọ ya emechila anyị ọjị in Jesus name. Anyị ga-adị ara ma igwe magụ ọbụ igwe magụ ọbụ onye ichie ịghọta. So in subsequent time biko m ga-alike onye ọbụla bata in this live streaming biko ka ị na-achị ala ya because in subsequent time we are going to be demystifying so many lies that we have been told. With time we are going to tell these people naturally with our name that enough is enough. I have what I go find it in Amma. I pass to Binyo, or I not shine. I pass to Binyo, or I not shine. It is time we start telling them the truth. Because some of the Bible can find I'm a Bible from A to Z. One of the Bible gets give me your ancestral spirit. I'm still maintaining that. With time, I can have time for questions and answers. Open on if you feel like we in our water long now, if feeling and not the contrary to FEMA be feeling. Then you ask us questions and quality of man who knows where. So in this note, I don't know say about I can Monday join water. Most of you might not be proud of if they couldn't get us of the Bible. They could see on that. So I don't say you will know all with time. You get to know where I'm coming from and where I'm going to. No, mmadụ ka nọ na life ọ nwere ebe anyị na-eje. Ihe anyị na-ekwu bụ na Igbo bụ Igbo na-anụ ofe na-ekwu na anyị bụ ndị Igbo ewa na ebe ka Igbo eje. Anyị bụ ndị Igbo and we have to dig out our roots. Kedu ka mmadụ ya esi mepe ọnụ si Jesus onye na-eme ife siri ike ọ dị mfe. Mana mkpọ Amadioha isi Holy Ghost fire. Mkpọ Amadioha isi Holy Ghost fire. Mana akpọ Jesus isi riobala ya ayo. Jesus is the one. No, Virgin Mary. No, St. Peter, St. Joseph. Okay, St. Peter anyị na-amara onye ọgwụ. Ma akpọ udo, kpọọ ogwugwu, kpọọ nwa nọsi ike, kpọọ oke afọ. Isi azịgbakwa. Afa mpago bụ Peter. Onwunugo onye ọdịcha ịnụ na-aza oke afọ. Onwunugo onye ọcha ịfụ na-azọ ka ọzọ okeke. Onye ọcha ịnụ na-aza Chibuike biko. Mana ngwa ya ebula afa gị tufuo zala afọ onye ọcha. Ịmụta nwa ndị mmadụ na-ajụ gị. Don't your child have English name? Ka ma afia akpụkpọ ewu, akpụkpọ ebulu. Skin of ram. Shena ram na they call them. Skin of ram. So kedu ife ndị mmelu ndị mmadụ ji atụ ihe gbasara Igbo ụjọ mana iwelu nke onye ọzọ a na-agụ gị agụ anyị amakwa ife etu a ka anyị si bido ya bụ na emecha ihe eje deliverance from morning till night ị na-azụ afọ every year ị na-ama akịta every year a na-cast na-aba in the n'isi gị on Friday tata oke ụnya ụlọ ụka mepee yesterday ekwensu ahụ na-cast na-aba ọ na-anwụkwa anwụ echikwa ebidokwa. Now let me shock you people. Oh yeah, where are you? You be native doctor now. Be sort of. Oh, with time, yeah, much. Oh, boss, I'm not doing it. Oh, yeah, but boss, I'm making a quiet. Thank you. So, what am I trying to say? I know that. Also, a funny boy. A very funny boy. Coffee or for my. So okay, now for my if you go if I didn't know my house, have you seen it? So ihe anyị na-ekwu bụ onye ọbụla mara ebe mmiri si mabịa. Okay, I'll try as much as possible to be translating.
Okay. For the interest of those that don't understand the Igbo, the problem we are dishing out is this. There are core values in Africa, fundamental core values that made us Africans. We have our own heritage, we have our own core values, we have our own culture. Then why then do we displace our own to accommodate other people's own? For example, we radically know that everybody was taught A is for apple. Why must A be for apple? Why can't A be for akara? Why can't A be for abacha? And this is how our children start seeing our own as though it is inferior. Eh? Shakara too. Yeah. Do you get my point? Biko, abeg, we are teaching something serious. You need to call me. Oh yeah, call. Join yourself for the life. You can join life. Now, you are willingly, okay, for example, now, someone told me that abacha is African salad. I told the person, you are crazy. There is nothing like African salad. It is abacha. Just the way they brought pizza to you. You did not rewrite pizza and call it ambadoga or achicha. You now made pizza. Now your own akara will now change and become a bean cake. That is an insult. So until you understand why you are needed to regain your own heritage, if you pray, no answer, year to year. You've been praying on one prayer point. Nothing has come. Bring it, we'll make it work for you. Because you have been making your prayer in the wrong direction. You are praying, first of all, there are things you need to make your prayers with, which you are not making proper use of. Things like iwe itoji, ikpesi oji, igosi oji, imeche with in Jesus' name. Jesus amaye boji. Jesus amale for boji. So you have to know the things you make your prayers with. Keta olive oil eji esi nri, o ekpere ka unu jizi ekpe. Yeah, ekpere ka unu jizi olive oil ekpe. Ndị mmadụ na-anwụ olive oil. There is this video I came across. Ebe pastor na-asịcha ndị mmadụ ọkpa n'isi. Ọsịchasị afọ ọkpa n'isi, ọ wụcha afọ iru n'isi. People are wholeheartedly giving themselves to this pastor. Owolufana eme ihe sọrọ. O kwuru ka ọ bụ na o nwere ihe o ji fee lekwa, but they don't know. Ife niile bụ sharp miracle. The question is that miracle coming forth? Are you receiving that miracle in Eje? Can you receive? First of all, they will tell you to fight against if another fight against you. Know your ancestral spirit, not from an fight against you. As the message is going on, we are playing the remember.
Olifa na ekwensu ajife ekwensu abụla ajife na ala Igbo. Satan bugide Satan from ndị Israel. I mean Jesus bugide Jesus from Israel, bugide Jesus be na ala Igbo ka bụrụkwa Jesus. Asịmasị Jehovah bugide Jehovah from Israel, from obodo ndị ọcha bekwa na ebe a ka bụrụkwa Jehovah. Kedu ka Satan Lucifer si bugide Lucifer from Israel bugide ya rute na ala Igbo bụrụzie ekwensu? Unu na-ajụkwa onwe unu question. Una na-ajụkwa onwe unu question. Lucifer bugide Lucifer from the Bible, bugide Saint Lucifer bese na ala Igbo bụrụzie ekwensu. Una ajụkwala onwe unu, why must that be? Because when we are going to school, we are taught that now is indefinite. Now doesn't change. The only thing change now. Ona afọ mgbuchi bụ ike. Ichekwa obodo ọbụla in 100 years time to come. Ị na-aka about me, nwere afọ ọzọ ga-aba ma ị ga-asị na Chibuike kwuru ife dị ọna mbọsị dị ọna dị ọna. You will not change anything about my name. So why are you now changing the name of Lucifer from Lucifer ọbụ to ekwensu? Because the name of the only alụsị ndị Igbo a na-akpọ ekwensu. Have you asked yourself that question? Now today ndị Igbo onye Igbo bụ onye Igbo na-eji aka wholeheartedly ebuka azụrụ ana m afụ gị azụrụ Chukwu ebuka daalụ. Kịta ndị Igbo na-eji aka fe echenji onwe fa afa. Onye Igbo sagide ebere Chukwu ọ sịgide ebere Chukwu ọ na-aza adị ọzọ mma. Bluzie Miss Sophia, bluzie Miss Splendor, bluzie Miss ife nna amalọ. Is Miss Gold. Who taught us all these things? Ogo fu Bible anyị na-agụsịkwa gị, if those who are called by my name shall come back to me, I will bless them. If those who are called by my name shall come back to me, I will bless them. Kedụzi ife mezinụ bụ ọbụ anyị na-aza Chukwu ebuka, Chukwu bụ ike m, ji wee rapụzie wee zabazie Peter. Kevin, zabazie Solomon. How does this name have the name of God in it? Ịjụọ mmadụ afịa bugodo ụzọ gwa gị na afịa bụ Sophia. Ọkwa onye nne na nna ya gbara ezigbote afa. Onye nne na nna ya gbara ezigbote afa. O changezie afịa to Sophia. O changezie afịa to o chọbazie the meaning of his name or her name na dictionary ka o wee bụ na afọ ọ na-aza dị mma. Linda, Lilith. Afa ndị ọcha unu anaghịzi ọ na-atụ unu ụtọ. Unu bụ ụmụ Chineke, unu wee chefuo the core value that brings you here. Mmanụ ọnụ ọ bụ ụmụ Chineke, onwere onye Igbo na-aza afa na na-eti ya Chukwu ya. Onwere onye Igbo na-aza afa Chukwu na-abalọ n'afịa. We give meaningful names. We give meaningful names, names that have meaning. Since our ancestors revolted against, some of them died refusing to bear the name that their slave masters gave them. Today we are wholeheartedly giving ourselves to that. Our ancestors refused to change their name to the one that was given to them by their slave masters. Can you me today? People only Igbo na-aza Chibuike. For me to be a full Christian, m ga-echange lile afam to afa ndị ọcha to afa nna amalọ. Do you know the greatest type of slavery? It is mental slavery. Until you get emancipated from mental slavery, you will never move forward. It is high time we Africans go back to that which made us great. Only then will our prayers be answered. Only then shall we move forward. As far as I'm concerned, there is no African continent that is dependent, that is independent. All of us, we are dependent. Only Africa can have 3 names. You have soul name, you have other name, and your original name. That your other name must be English name. Why must it be so? Before. Who did this to Africans? Where are we going from here? So I believe that this message, I don't know when they are what they are somehow, but try and reason from where I'm coming from and relate what I'm telling you. Carefully as you can now. I'm not lying for you. You have been doing one thing for several years and you've not gotten a prospective result. Why can't you change from that?
I'm only joining this live video. I thank you people immensely from my heart. I'm grateful. And in subsequent time, we'll be coming live again as the Spirit leads. Because next year, next year, we are commencing fully. No going back. We must restore sanity to Igbo culture. We must restore sanity to that which made us great. We must restore sanity to that which made us who we are. I now practice what we don't know. Today, but you forgot to that different men in India fight really great today is because they hold to that which made them who they are. Only thing I go you aside from his core traditional belief and traditional practices on again. But today can different name. So in this juncture, I'm making a no this live video and as soon come back on Tata Beke, the Ketala former. If I'm a meline, the Kemeline, no the meline for meline uncle. Upon Ambataga be former. To a line, supply a simple. I won't I put my bone I kept by Butem. After December, this December and I buy, you shall not encounter any evil thing. As a nuna, Ototo gathering number, if a gathering number, all the four corners of the world is going to favor us. As we, the true children of God, is still present in this world. If God must continue happening and doing for us. No ga adila man e kedira man o ya man afedira na nko ise